I can't Ofvia nile, nandu miliana, ekende chukua madike. Dumina na benia, mezumo banje. Mezumo banje, unu kanne emeli, wesunu kumbi. Kozo kavya na Christmas. Onora na kavya. Onora na kavya. Nakana rekuchonwa. Nakana rekuchonwa. Ise, wawa foje. Ise, ejengana vya kigo kole. Ise. Iba na nwunye kwunyeberie nwoke ọbụla na-aga n'iru ọ na nwaanyị anọrọ ya n'akụkụ mana nwoke ọkwụrụ ojite ya ka imụrụ merie ibe atụ ka nwaanyị wee na-anọzi ma na-enwe aṅụrị na be di ya biko ayọ ka nna ya n'ime ọgba njọ mụ eze nwaanyị ọbịaberi na yu na ayịyọ n'ihi na nwa di ya Unu gozie nwa dị ana. Oya. Wolu nke. Wezite wetabele ka ewe. Wetabele na bucket ya. Ne noso. What's dowe na ana? Dowe na. Oya nwa dị ana wolu nke. Nye bie nwunye. Nye bie nwunye. Mbo ọdụ adụ mbọ nwunye anyị wolu nke ikakwe ka gbajile nke taza nke aya weta ọzọ eze ngene ka ịwa ọwọsọlọ anyị na ọzọ mọ gbanje ọwọsọlọ ọbọ ise eze ngene ka ịgọ ka ole milion wilo egbu na mma ife adịgo eche na emu ọbịa nweze agwa kabụla akarị itichele igwe ilie ibe imebelie mma Ezmezu mabanja ọdụ ekene m ito nwanyị adụ ite nwanyị adị ya mkparị akabere akụn ekene ma ọya nyere bụ iwe ụtọ nekwenụ ya ekele chukwu amadike asị unu libe iwe ụtọ unu ụtọ gbanye unu na-atọ ụtọ unu na-atọ ụtọ na ike ọnụ oye ọnụ abụọ ọnụ nkwọ ise nwa enwere inye dowe dị na na ọya kpọọ koku na-eme ọsọ mata ka ịkpọ biskit ise nwụtọfụ ba niile ọya dowe dị na nke gwokwo nwa nke atọ iche na mị na kokoro nni a ana nwunye nọ n'akụkụ nye bieri enye onye bụ amụ ị na-adụfuri na nke edo ka ya wule ego ka a na-ebe ama m na ya bụ amụ tome ise weta biskit nye ya ise ozu obe mma ọya wolu nke ịta okay ọya nwa dị ana wolu ngwa wepụtelu nwunye nwa dị ana kedu nke ị chọrọ na mme ngwa wepụtelu Fanta kedu ọkwa nwere nwa unu du one ka wado ịnọ
ngwa wofutelu we bua wofutelu wa coke na fanta oluzo kelwa oh ya ivi eme wolu biscuit nke gị na nke ụmụazị na achọm jemmeji wee mechaa ime ejima nwoke na abụ ngwani ewe anụgo ihe kpile ọmụ ya nwadị a na ịnụgonu ejima nwoke na mba ibe eji azụ ya adụ ọ galikwuo sikunetela anyị obu ekwuelu nze kedu Banta dulati. Nrafuza nke a nwe ndo nọ. Oya. Oya welu na ibe abịa. Kedu? Oya wepụtelu m nke ka ụka maka. Jenye ebe ahụ. Oya, itigo ọkụ ngwa dowezie jidelie nke ahụ. Oya tielie ọbọ na na tukwuoba mmịa ibe dị mụ mmịa ndị ichie mmịa ọkụ ndị otu ọgbanje ndị isi nkụ ka ndị na-aṅụ mmịa ọkụ bụ aṅụ. Oya mebe dugo Baba wotekwu owo. Oya. Aṅụ ndụ mmiri. Ogbuebi Orimmiri Ofvia. Aṅụ mmịa Orimmiri na dị na Umuokpu. Baba na-enye baba nyewe nwa dị a na nkwado. Ma nke na-akpaka. Mudide. Ma isi udide nka. Ma na-agbala ji agbala ajọ ọgwụ. Baba nyewe ma ogbeke. Ma ogbeke. Ma ọmala. Muvunu. Ọra mmiri niile dị n'Umuokpu. A na-ekupu mmiri si na Benna. Ewu na Enugu Agede. Ka abịakwa solu nwebe obu aṅụle. Unu solu bịa nwebe obu aṅụle ọgba n'ọnụ. Owelu nwu na-ezi. Ma ọbịbịa. Ọbịa eze nwaanyị Enugu Agede achala Enugu Agede ya kwuo nụ. Ka unu gbaa ọlụ nwu na ọgbọ. Na ọbịa bụ ihe a na-ayọ. Ise. Ise. Ka o wee nwee isi ọbọ anyị kenele ọbọ solo ọbọ lee egbe na mma eji egbu ndị ilo anyị kenele eze anyị kenele eze nke na ọga anyị kenele ọ gazigolu nwadịana ọ gazigolu nwadịana ọ gazigolu anyị kenele anyị sị na ọ ga-adọlọgo na mma anya mata bisikiti na koku ndụ mmiri eze nwaanyị Adaugo a na-ana adọgo mma anya adị m mma n'alụ agbakakwana m nje ka nri ebe nri m dị otu m ịkpakwu ya n'aka nene abụ m n'anya ana m ezo onwe m eze afụtara m ibe n'akala m wetekwuo iru m nọ mmadụ ka m na-ekwuo nke ndị ọgbanje nke m Ero nke ndị ọgbanje nke m ka m metụkwuo n'ọnụ ọgbanje nke m aghara na-adị ka m soro n'aka wee lachaa aka n'ọrụ ọsọ mgbapụ etiwe aka oyibo nsugbe ka ahụ tiwe nnọọ aka oyibo ọka ya si n'ihe ọma dị ala mere na ọ gazigoli na onye lotara ndị nna ya ochie n'ihe ọma ga-emeli ya si ihe dị na ngwurube dị Ilonwa bụ n'ikwu nne na asị na ọ bịakwara n'obu o sikwa n'obu wee fụwa ama ọ bịakwutere unu ndị ichie ikwu nne bịa kụchala unu nyecha unu nke unu na-eri nye mmụọ ndụ niile dị na ikwu nne mechelụba nke ndụ na-eli na o nyechara onye ọbụla tufuo wee jebezie na ụmụnna tufuo bịaba na ụmụnna bịaba na nke anyị si elu osita na ụmụnna bịa na nke azị nke melugo ọyọ na-eli ebe ọ na-emekwuo karịa ka ọ na-ayọ ọbụla biko nụ
ọ imelie wenyite aka wee melie ọ ya bịakwa wetara iwe wenyite aka wee wetara iwe onwe ndị na-enye mmụọba ebi onwe ndị na-agụnye mmụọba moto na-alụlụ mmụọba obu unu mee nwa dị ana ọdụlụ na mma aka kotu ya iwe ọdụ nnekwu ibe ndị ahụ niile dị n'obu ndị ọzọ nwa ndị ọzọ na nwa dị ana ndị ọzọ na-emelụ ndị ọzọ ọdụlụ n'ụlọ aka ewesị na ọ ya adụlụ ya mma eke dolu ya n'oyi dolu ya na dụkwala ya na mma ihe ya nwunye ya na-akwado olu ya enwe ndị ọya rụwa meriwe ọ na-asị ya ọnụ mana nwa ya sụtara ibe mma mma a sị elu ọ na-akwado olu die a ga-ebuke anụkọ di ya nka ụmụazụ unu ya enyerụ ibe ba ji azụ azụzụ ụmụ ba ndị nna ochie ha bịakwutere ọ ga-adịkwuru nna bụ ochie na mma iwe o ji azụ ụmụ ya kwụ n'aka a sị m ụmụ ya abakwuru mmiri na-agazini anyị nwebụ ndị ọra bịa na nkwa ibe a na-eme ka ọ dị mma ị ga-agọzikwu n'anyị ma ndị na-ewu ndị bịa karịrị akarị a sị onye ọbụla ya eketa oke iwe ọma mmemme enye bụ nwa dị ana bịa metata ka ndị ọbụla bịalụnụ ụkwụba ji bata na ngwulu wee bịa kwadebe a na-eme nkeba ji ya anaghị aka mma ọgbọ ka eji ọgbọ ka o ji ya dị Ilonwa na obu gị nge ihe etiwe okwu ọrụ unu ka anyị ji alụ nwere n'ihe ọzọ anyị ji ọkalị anya ya agbalụkwa bịa n'obu meela anyị ibe tibuola anyị ibela na-abụ nke ndị ilo ibela ya na-abụkwanụ nke ndị ilo asị anyị na unu anyị na unu gị anyị erulugo ụmụagwa iwe ahụ iwe agụ unu bụ agụ ji unu ma ndị na-esi ọ ga-adụla onye ọbụla na mma